Kuliteno kaijenu jenara. Kuliteno kaijenu jenara rubara. Onyenza puta. N'ụdị achịcha na mmanya. N'ụdị achịcha na mmanya. N'ụdị achịcha. Ihe ọfọma Fada Chimaobi. Former Father again. Former Father Nwaba. Onga ka inweta uru onwe m. Ele ka iguzo n'ụzọ eme nna m. Eweli onye ka ịkpọrọ former Father. Ọwa onwere onye nọ n'ohuru unu na-amadụ si wọla former. Onye bishop shi na ihe ha ka diocese. Amago suspension. My big asambodo sugu stay at home for 1 month. Kamgbe ịgbara kwụsị ịdị na-abịa akọ iri aga n'ụlọ etu ndị na-egwu wayo obodo na ọjụbeghị oyi ele ka ịgbabere n'ụzọ ngo onye ka iche ga-ele ndị ide gị Chere imo enweghị m chọta. Ọmụ ka ị na-akpọ former Father mụ. onye enyere na otu eshinye gị suspension na ọkwa ịnọrọ ya ugbo ọha ahụ gị ọdụ Ahụm onye mbụ enye suspension. Mgbe e nwere ihe m chọrọ ịghọta from you, ọmụ onye mbụ enyetụrụla suspension as a father. Iji mara nnọọ doro anya na dis ka ewi dagịrị na kerosene. Kpọọ m former Father. ihe m na-agada like iteke n'aka gị black pen anọkọtakwala gị akparịa maka kparịa ma aka nwere aka ote kụwa gị anya. Anyway, for your information, suspension ma for ntabiri na nsi. Ọ for ntabiri na nsi. Before you know it na ga agaala. Gị hụkwa m n'ụdị m ma abatakwa n'ụdị m. Ha ga-aga anụ n'ọdụ. Biko, elebe isi, lee ụzọ gawa elebe isi. Echi m na Paris. Amamsa ewepụrụ ihe na-atagbu mmadụ ma ọtaka ndị ka nọkwa na Paris. Mmadụ masị m sị mma m ụzọ ga-aga m ka agara m confession ya sị m ga m ga nata oriri ọ bụ ya ka m gara uro na Paris. Fada ewetara ike ugbu a ka ya ka njọ fada nwegide ntọ n'ire ọkụ ada na ihe ọ na-ekwu fada bido masị otu ka ọ gbọkọta taa ka mmiri ọkụ elele m anya adịghị m na-ama ọ na-ekwu bifo ya kwupụta ofu okwu na mgbe a na-eme n'aha nna na nna wa ka anyị tụrụ na-anwụ na nna mgbe a na-emere na nwa mgbe a na-erule mmụọ nsọ ndị nwa na-agbasa Ọ kara unu mma. Ị hụrụ ka ahụ ị hụrụ na-akara unu mma. Because mgbe m na-apụta like this, ma ewepụta my time na-ekwuru na okwuchukwu ka ezigbo fada ama na nwa na mmụọ nsọ ya na-atụ unu gị nọdị m gị buru agwa ọjọọ gị nọdị m ikwedu m ekwe fada ọzọ ị ga-ahụ nga ahụ ma ọ bụ onye isi ya wuru onye ogbi ma ọ bụ onye ngwọrọ ị ga-ahụlata ezigbo fada n'ụwa na Paris ụlọ ahụ ntimalachi m were mbibi bigbuo onye ọwụ ya alaba eji spagulu nyado onye ọwụ na chọọchị ihe m ji agwa gị ihe ahụ maka Chineke kere m na gị na otu esiri m ihe ana m ekwu besa fada kwuru ka anyị na-anụda ndụkwa ya bido ahụ ukwe niile ekwe ka ha ala ya na Latin so ọwụ Latin bụ ihe anyị bịara lata a na-ekwu na fada ekwuru ihe anyị na-anụ ụnụ ga-ahụ Latin ihe anyị bịara taa ahụ chọọchị ndị ogbo m ga one side general na ahụrụ onwe m ụra nga m nọ na-arahụ ụra arị mgbe eji gbasa wọ mmadụ masị amadụ m ndị mmadụ alasịcha na m tete wọ na mbọchị ikpeazụ ụta ka ọ ga-adịrị gị gaa n'ebe ị na-ehi ụra Jesu Kristi si n'eluigwe gbatuo ote akpa ka ndị ọ ga-ahọ hapụ ndị dị ka gị gawa onye mmehie otu aka a ga-eji kwụkwaba gị ote ka a ga-agba gị ka futbọọlụ gbama gị ọkụ mmụọ ka ị ga-anọgide na ịtapara n'ahụ moto ekwesị gwa onye nwe ka Chineke nna wụ Jesu Kristi onye ọ gbadoro ụkwụ nkịtị Jesu Kristi bara mmadụ ọ ihe ọma ka ọ ekwesị ga-agba gị left onye Jesu na-agba gị okwu eleta anya gị nọgide n'ihu ya nọ n'azụ ọ nọgide n'aka nri ya nọ n'aka ọ migration ọ bụ dị ya migrate ịnọ na nsogbu ka ịhụrụ otu ihe isi ike nwere ịhụrụ ịdị ka ndị eseleti gụrụ na ọ ga-adịlatara na mma ịhụ otu ịdị na eseleti ala gị na ọ ga-adịrị gị na mma na otu ịdị gị nyecha fada edere mma na onye dị ka mụ gị nọdị m si na ọ ga-adịlatara m na mma ihe eme unu ego m asọ ihe m mere akụọ m suspension ma alawa ugbu a ịbịala bịa complain nwa na-akpọtara gị fada n'ime anụ fada nso fada akụ ugbo ebutere na ya iwu generator ya na-asụ nga akwekwekwekwa pass my neighbor saa fada nke ele ebe esi ekegege n'ire a na-ewere mkpa were mma chasị tụtụ some things
nwanne ka iji n'aka na ọka 1 million nọ n'ọhịa. Ọwụ otu a nna m kwuo ndụ. 1 million nwanne n'ahịa iji n'aka gị hapụ mmeli ha. Ịwụ ụsụ. Ihe ahụ ihe a na-akpọ ebe that hand. Onye bụ ebe that hand? Ebe that hand ka 1000 nọ n'ọhịa ya awụ m otu mkpụrụ nnụnụ iji n'aka gị hapụ mmeli ha. Na-aga nọ n'ọdụ ịwụ ụsụ. Ịwụ ụsụ at hand. In fact, iwu udele at hand. Onye mere gị bed iwu ute asị bed iwu onye ga-edoru gị n'elu ọwa onye ọhụrụ ka iwu ute awụsa at hand ute rere ere ute ji enyi ụmụazị. Ga n'ọdụ ị na-akpọ enyi. Esago nwe iwe oyi gị nwe iwe ọkụ m nwa nwere iwe microwave. Differences ị ga-ahụ ihe na-like. Gịnị ka m ga-ahụ m na-ahụbeghị? Difference anyị dị iche iche ọ ka mma na ije ọsụrụ shi nga akwụwa na. Suspension ga na-agwụ na mma agwa ahụ bishọp ya mere olu ga-etu ihe. Mgbe a na-eme na gị ekele onwe gị n'ọnwụnwa ka a ga-eji asị. Ị ga-apụ ka ị ga-apụ. A ga-edi rope rịdị gị ma mma ọnụ mgbere pipipi gbuo ogo. Look suspension na nwekwele m iwe ọkụ. O chanjigokwa my lifestyle. Oriri a chanjele my lifestyle. Asị ya chenji ndụ ka oriri nna natalite o mene m iwe na-egwe m. Ngwa pụọ ya. Enweghị m ike ịpụ. Ele ebe isi a ga-epost gị ma ị nọcha suspension. Onye m chọrọ ịnọ. Na Paris a. Ele Paris ka ọ. Maka onye ahụ na-abịa emeka dị ahụ gị mata na Paris mmụọ na onye ọwụ mmụọ gasịrị ike. Ọ bụrụ na nche bata na Paris a mebu ụzọ gwa ha sị chụpụ gị edepụ gị from obodo anyị gaa na worship na na mmiri enu bịa ị ga-enutu onye nna m. Ịnụ na moto lelee na ịnọwara moto iji ike ma nke ga-anọchara m moto. Ele moto ka ọgwụ nwa moto ịzụtali moto Paris gbakọrọ agbakọta ego bigego ihe moto atụkọlalụ ndị ome were ụtọ were ego a na-ahụ da ahụ ndị ome isi mkpa atụkọlalụ ezi gago moto ego ole ego gị ihe moto ndị isi mkpa ka ị na-anya ego ole isi gịnị ime ego ole m tụrụ na St. Joseph gị mega aka gị kpa maka Chineke m kwụwa ga anọkọtakwara gị ka m ihe ebe ahụ ka ị ga-akụ osisi gị iwu onye ara idere onye nna aka n'ọnụ onye nna onye isi ndị CFO onye nna isi ndị Paris St. Joseph eke mara aka maka Chineke gị agụmakwa gị isi agụmakwa bịa amakụbụgụ Chineke kpọkwa gị ọkụ ị na-akụkwa m kọpụkwa nwa dị na Paris. ịkụwara m glaasị moto m egbu ọ kụsiena m ọchị isi ọka mma bịa ndị mmụọ fọrịala m gị ijiri mmiri bandị maka Chineke ịla alaka ịlala m aga m ama akpọrọ gị bishọpụ mmegabegotepụrụ ka aka m ga-edobu gị ala elegedị mgbanwere ihe ka ọ gị n'isi imebiela ụwa ele glaasị sa awụ glaasị ndị ome isi mkpa ka akụrụ ya ụdịgị nwe moto a ga-anapụ gị moto na ọ bụ ya ka ị na-eji akpa ike ojiọnụ kara ụmụnna ya fada arụrụ ala ojiọnụ kara ụmụnna ị ga-enyepụ m okwukwe n'ime o a na-akụ gị ogbi 1 hour na m ga-eme ekisi na ị dara ogbi for 1 hour ikwukwuru onwe nwere okwu 1 hour na iwu onye ogbi kwupụta okwu ma ogbi 1 hour ka ị ga-adị nwe kwuo osisi a metụ mgbe ị ga-akụ ogbi for 1 hour ị ga-ekwu pịa na ege mgbọkụbikwa ego ọnụ mgbọkụbi ego ọnụ ịfụchikwara m aka n'ọnụ ọbụnigwe agbachikwa ego ebi na-esi eri ị ga-anwụnye anya gị ọkwago bịa nga ị ga-anwụ taa ịgbala m pen n'anya